Ee, na ee, Ya otu o siri mee o. Obodo ekporola ọkụ. Ọwụ onye kwa? Hey. The game ka ị nọ na phone. Hello, my brother. O wụ eziokwu. Hi, unu abịaruola? Ele ebe unu nọ now? Okay. Ee, ngwa ngwa, chere m, ana m abịa. Ana m abịa. I'm coming, I'm coming. And the moto mebiri emebi, olee otu m si agaru ebe a now? Hi. Ah, ọ dịkwa na mma. Nwanne m, enwere meeting, enwere very urgent meeting enwere now. Akwa m gwara gị about it. Hi. And the moto mebiri emebi, how do I go there? Olee otu a ga-eme ya? Enwere any taxi na around enwere ike ịkpọrọ m? Eso? Enwere any taxi ịma around? Ịjụọla ajụjụ ike ka onye a na-amụdo n'ala Igbo. Olee otu ị ga-esi nọ n'ala isi esilo ma ị mmadụ ihe na-eme nga? Ọ bụrụ na anụghị uwe onye nọ na Naịjirịa, nọ n'ala Imo Steeti, na-ama ha that na ebe niile awụrụla autopsy. Ee, ịnụbeghị maka ele ele aha ndị enwere company pụtara ọhụrụ lewere ihe na-akpọ ha, ndị a wepụtara moto a na-emewọ njem anyị adịrị anyị iziriri werere ha. Ele aha ha, Ehara. Ihara kwa. Ehara Cab, ihe na-akpọ ha, kwuo ya. Ihara Cab. Ehara Cab. Ihara Cab. Thank you. Ihara Cab bụ ihe ha na-anwụ maka njem anyị arị ebe ọbụla ị chọrọ ịga. Sobere gị n'ọnụ ọnụ ntụtụ, kpọọ ha phone, one ha ha ala ndị a sị ka nwere ụdị moto na-anụ ụfọdụ ngwa. Ọ bụrụkwa ụdị taxi ndị ọ ga-awụ gị baga mgbe ị na-agarụla ebe ị na-agala, gị ruo ole ka ube. Ka awụ taxi ọ ga-awụ. Nne, biko, enwere m meeting. Ele otu m si aga ebe ihe m jụga gị? Ọnya ka m na-agwa gị ihe a. Gị chọọ Venza, ha bịa ha vere. Gị chọọ Hummer, ha were Hummer jeep bịa, ha mara gị ote ha ma je gị ebe ị gaje. Gị chọzie Crosstour, ha kọrọ ọṅụ ka nwa mụrụ ọhụrụ ka ọ gaghị nọ n'udo ka ọ ruo onwe ebe ị na-aga. Ọwụzi Corolla, ha kọrọ gị ekoro ote kokororo kosa gị ote. Chere, chere ka m ezi gị maka asa ahụ n'anya ekwere. Ị gwara ị bịara nọ na aga Chere. mkparị gburugburu. Akwa ịhụna, kwa ịhụna ma ihe apụ ha na ihe ahụ Ịhara, kwa ịhụna ya, Ịhara Cab. Ihara. Ịhara Cab, ihe app ha nọ na phone ma a downloaduru m ya, download pịam. Ehe. Ihe ọ spider. Ọ spider, kwa ịhụna moto ga-abịa ibu gị na lekwe nọmba ya. Lekwe na. Just gba nkịtị na within a short while ha bee m n'ekwentị. Just gba Ị nkịtị. gala digital. Mme ike ka iji egwu egwu Imo worldwide. Ịnụkwa. Call abata, lekwe ọ driver wa na-akpọ m na. Hello, Chuks. Ee, ọ Chief Imo na-ekwu. O ị bịarutego already? Agwara m gị gịnị? Enweghị ụdị ọkwa ịhụrụ, lekwe. Ngwa, bịa ji m. Ọ bụ bịa ji m, bịa. Ọ ga-eme gị n'anya. Ngwanụ o. Ehe, the game. Nwaanyị ọma. Prince. Ngwanụ, eh? Ngwanụ. Hey! Nne, daalụ. Ọ mara ma ihe a na- Ọ ga-eme gị vam n'anya. Ah, ah. Hello, Ikweto. Ị garụla agarụ? Ụdị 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 ụda a. Anwụkọrịala m ime. Ọkwa gwara m gị, agwa agwara gị that Ihera Cab ọwụ ha nwawu kpoi kpoi. Ngwanụ, eh, enjoy your meeting o. Kama aṅụkọrịa mmiri m na-aṅụ ebe a mee chai. Ihera, Ihera Cab, ụnụ wụ kpoi.